Ihe ị kwesịrị ịma maka okpueze ala Igbo. Nke mbụ bụ igwe. Onye akpọrọ igwe bụ eze na-achị obodo. Onye a ga-abụ onye chiri echichi, onye ọzọ ma ọ bụ nze. Ka ịkwa n'ebe nke a bidoro n'oge gboo, ọ bụ nzukọ ụmụ nwoke akpọrọ ndị ichie bụ ndị na-achị obodo dị iche iche n'ala Igbo. Ka ịkwanụ n'obodo nke a kachasị eme, abịa n'obodo dị iche iche dịka na steeti Imo, Anambra, Enugu na Abia bụ ha nwa kachasị echi igwe n'obodo ha. Ọzọkwa bụ na ọ ga-abụkwa onye chiri echichi dịka onye ọzọ ma ọ bụ nze n'obodo ha. Nke abụọ bụ gịnị? Obi. Obi dịkwa ka igwe. Ọ bụ aha onye na-achị obodo ahụ n'ala Igbo. Mana ọ bụghị ọtụtụ obodo n'ala Igbo na-echi ndị mmadụ obi. Kelee ebe aha abụ obi si wee pụta. O nwere akụkọ mgbe gboo na-akọwa na aha abụ obi si n'ala Benin na Edo wee bata n'ala Igbo. Ka ịkwa n'ebe a kachasị echi obi n'ala Igbo, ọ bụ obodo dị iche iche dị n'ime steeti Delta na-enwekarị obi. N'ala Igbo ugbu a, ọ bụ obodo dị iche iche n'ime steeti Delta na-enwekarị obi dịka onye na-achị ha. Abịa n'Ọnịcha n'ime steeti Anambra, ha nwekwara obi nke ha. Ugbu a, onye ka a na-echi obi? Ọtụtụ obodo na-echi obi na-agba mbọ hụ na onye a ga-echi obi ga-abụrịrị onye si n'ezinụlọ obi wee pụta. Mana e nwere ndị obodo ọzọ na-echi onye ọbụla bụ nwa amadi obodo ahụ obi. Nke atọ bụ eze. A na-akpọzikwa ya eze dike. Ihe agha pụtara bụ na mmụọ ndị ichie obodo ahụ biri n'ime onye ahụ bụ eze. Ka ịgasị obodo nwegasịrị eze. Ọchịchị eze bụ nke a kacha ahụ n'ala Igbo karịa ọchịchị ndị ọzọ. Nke anọ bụ diọkpa. Diọkpa, ọ bụ naanị ụfọdụ obodo n'ala Igbo ka a na-enwe ndị diọkpa n'obodo ha dịka ndị na-achị ha ruo ugbu a. N'ime obodo dị iche iche na steeti Delta, onye tọkarịsịrị n'obodo ahụ bụ onye na-achị ha. Ọ bụkwanụ ndị Anioma na steeti Delta bụ ndị na-echi echichi a. Ugbu a, kedu onye a na-akpọ diọkpa? Anaghị echi diọkpa echi. Ọ bụ nwoke bụ nwa nke mbụ na-abụ diọkpa ezinụlọ ọbụla n'ala Igbo. Onye na-achịkwanụ n'ogbe ahụ dịka diọkpa na-abụzi onye kachasị n'oche n'ogbe ahụ. Ọkwa ịghọtara? Ihe a bụ ihe ị kwesịrị ịma maka okpueze ala Igbo. Ka emesịa.